NTI TV. Igbo kwen, Igbo rien, Igbo zon, Igbo ngon, ihe ọma mekwara Igbo. Ụbọchị taata bụ ụbọchị nkwọ bụ ụbọchị amụrụ m. Ndị oyibo na-akpọ ya birthday. Taata bụ my birthday maka na ọ bụ nkwọ. Nkwọ niile ọ bụ ụbọchị ncheta ọmụmụ m. Maka na onye ọbụla amụrụ ga-enwe mbọsị amụrụ ya. Anyị ji ụbọchị taata wee na-achọ ịnabata ndị ọpụrụ iche ya ihe ndị nwelu na ihe ndị ga-emenwu na ihe bụ ihe nke unu ka anyị na-ekwu okwu nkwado ya. Anyị wee na-anabata ofu ndị be anyị bụ ụmụnne m. Ihe eji mara ha bụ egwu ndị Igbo. Anyị ga-ebido ị na-enwe oge eji enwe ihe ala na Igbo niile. Ụbọchị a ga na-akpọ ịbọsị ndị ihe ala na Igbo niile. Ya bụ emume ka a na-akwado ịmalite. Anyị were kpọọ ndị ogbe oke na ọrụ ha a ga-eji wee na-eme ya nwa bụ oge ndị ihe ala. Ya bụ ndị ihe ala nọ nke ekelela m unu ndị ihe ala nọ nke anọnị ndị be anyị nnọnị anyị mere anya nwanne ya irefu na n'ọnwa ka anyị ji wee gbakọba nnukwu emume ha ntu a abịara ya bụ emume. Ọ nwere afọ ha na-aza mbụ ezi afọ ụnụ ahụ Sample Boys. Ihe eji mara ha bụ Sample Boys. Mana ha batara n'obi anyị agwaba na anyị elecha ha anya ntụ iri n'ọrụ ha dị were na-akpa agadi nwoke ibe mbọ na ọ bụ ezi anyị wezara afọ ha ga-abụ Sample Men. Ya bụ ndị Sample Men nnọọni ndị Sample Men nnọọni ihe niile anaghị adịgide. Ihe na-adịgide niile na-abụ naanị mgbanwe. Dịka a na-asụ unu nnọọ a sị na ụkwụ unu zọ n'obi a ihe ọma ga-akpụ n'ihu. Ebumnobi unu ji bịa n'obi ya bụ ka a na-eme ndị Igbo ka Igbo na-enwe aṅụrị na-eme ihe araba anyị a na-eme ndị akaba anyị ka obi aṅụrị na-akpa ha. Mgbe ọ bụla ọbịa ka unu buru n'obi were bịa a sị na ntụ unu ji esi na-eme anyị obi aṅụrị ka ha meghị ezigbo na-eme ụlọ obi aṅụrị nọn anyị nwere ọnị ọjị agụpụ ụzọ agụpụ na a na-agụpụ ụzọ na-akwụrụ ke abụna ka o siri gbatakwụrụ ya dị ihe a ihe kwụrụ ihe akwụdebe ya kwụrụfụ ka ọ na-adị maka ndị amara ka o si adị. Ere na-asị na ụbọchị nke taata ihe ọma ga-emere anyị. Ndụ ogologo oge adịrị na anyị ọganiru ga-adịrị anyị. Mgbe eji teta ụra bụ ụtụtụ ya. Enyi nwoke a na-akpọ ọnwa na ụga sịrị omee nwata ya ma afa nne ya na ma ọ ma ebu respect okwu ezi ya n'eziokwu. Ọ nwere nga ejere ịchụ nwaanyị mgbe ahụ otu ahụ nwa ereruo nga eji ịchụ nwaanyị nwanna nwoke m na ya iri je anyị na-abụnọ mụnwazi na-egbujisi oyibo ndị jeburu bụ ya n'ọgba ọgwụ na-ehu apụ na-egwerikọ oyibo na-ehu apụ gwerikata nwanne nwanna m nwoke m na ya iri je ya kpaa maka sị nwanna sụkwanye ya nke ịma anya imekọta tie onwe na nsogbu. Biko ihe enyi wee kwuo ya bụ nọ ndị be anyị bịalụ ka a na-enwe oge e ga-eji na-eme ma ihe ala ma ihe gbara Igbo niile gburugburu obi aṅụrị site na yanwa bụ Sample Men na-egwufa. Ọ bụrụ ọsọ ya ị ga-emecha n'oge ndị Sample Men a maka na oge a ga-abụ oge Sample Men ihe ala. Iruo n'oge ndị Sample Men a ị ga na-afụ ka ndị be anyị na ndị be anyị na-ekwutekwa okwu, ndị be anyị na-emetakwa obi aṅụrị, ndị be anyị na-agbatakwa njeke, ndị be anyị na-emetakwa ihe aṅụrị dị be anyị. Ya ka a ji ayọsi Chukwu biko do ka o mebe anyị ka ọ maa mma na ụtọ ego bụ na vileji. Ịkpata ego na taụn n'obodo na-eri ego obi aṅụrị na-akpali. Anyị were asị na Chineke eme ala Igbo ajụ oyi.
Chineke ya mere na ya n'Igbo ka n'Igbo zuo oyi ya gazie ọkwefuru ya na afara ya dosa ofu a ọka akarula pụọ iro ihe ọma ji kwudo anyị azụ Chineke eme enumana werekwa ndụ tụ Igbo ahịa Chineke asị m akpagbu ndị Igbo akpagbu anyị enu kpagbu anyị ana Chineke naanị gị bụ onye karịrị na-akpagbu mmadụ ya ka eji abanye mụta nwa ọba agha Ikechukwu ọ mụrụ nwa bụ agha eji ike eme nwa were ihe ndị o mere n'ike ya aga aga ụfụna ọbụ ọkụ ụwa na-adị Chineke biko ya na-arịọ gị bụ mee ka ọganihu dịrị ndị Igbo were nwere onwe mere ndị Igbo ọgọ were nwere onwe mere ndị Igbo ọgọ were nwere onwe mere ndị Igbo ọgọ anyị adị ndụ ome anyị adị ndụ ome na ịbụ ndị Igbo anyị hapụrụ ụzọ anyị ga-agba anyị ejegbaba ụzọ a kpọọ ụzọ a shọtkọt mana anyị ama na shọtkọt a na nke ị na-aha kọtụrụ akọtụ na ya emechakwa jọn ọrụ gị shọtkọt nke ị na-aha ịkọtụrụ akọtụ o ji emechekwe ewetakwa ya jọn ọrụ gị otogbo ogologo biko ndị Igbo bụ anyị tiwe na aka n'ihe ọbụla bụ ihe ka ọdịnala Igbo si wee dị ọ bụrụ ka ọdịnala Igbo arọkwa onye bịa o jere ebugharị ọgwụ na kpọsọrọ ya bụ ọdịnala Igbo na omenala Igbo ịgwọ ọgwụ abụrụ omenala Igbo nke ahụ bụ ike mere mmụta maka tupu ịpụta ụwa na onweghị ike nke Chukwu bụ oghe ebo mere ndị gị ji wepụtara na ọ bụ na ọgwụ a kpọrọ gị wepụta na Chukwu na-edebe iwu na-enweghị ntụkwasị obi na enweghị okwukwe zuru oke butere mmadụ ịgbagharị fụrụ ihe tohie mana ihe na-arịọ ndị mmadụ bụ okwukwe onye zọrọ ya imirikite ndị mmadụ nụzi n'ọhịa na omenala Igbo ekwuru okwu omenala onye buru ha nzu buru edo buru ihe ọbụla o buru o pụtara na Facebook ọ kwago ihe ebe a o rejiela ahịa azụwala obere oge dibịa anaghị enwe nnukwu ego dibịa ọbụla nwere nnukwu ego o nwere ihe ọ na-eme ụra gwara Igbo nso dibịa ọbụla nwere nnukwu ego nwere ihe ọ na-eme ka anyị mere ya dị n'ọjị ngwa na ọjị bugharịa o mechiri na-ekele m onye nwudere itugo mmadụ ejekwa mgbọrị ya chọrọ abụ ama na onye dị onye ọbara mba ọhara sọkwa mmadụ kemgbe ahụ ndị ichie ndị nzọrọ ọzọ bịanụ ya bụ ọjị nzọrọ ma m wetara si ka anyị were si ụnụ nnọọ debe nwanne ya hapụ nke ọ dịrị eze aka na ọ mecha na o were ala ere ya jebe ịkpa nta na ndị ụmụnne ogwu na ndị okoye nwoke lekwa ọjị n'ụlọ ara agha lee ya ihe ọ bụla ebe ọbụla kwesịrị ma nke a na obi ọgaranya obi eziokwu nke a na onye abụ ya agaghị spread ya asa ntụ anyị bịakwara ka anyị biko ama mụ ama agba aka m gwara je maka ndị ahụ bụ ụmụnne dị ya na-agwa gị ịbụrụ ndị ozi echekobi ya ma ọ bụrụ nke a ji wee jee bịa nwanne ya tara na ụta ya mana ihe ọ sọrọ ọbụ ihe ọ bụ ọrụ chụsiri ga aja mụ ya ụta ya nwere ewere ije ọ were weta ọjị were mee ya ọjọọ efukwuru ọjị n'ọnya bụ ibu na bụzi ya efu ya anaghị ele ndị nwa dịghị anya n'ihu ya kpọtara agba n'oge okporo oge ara m eze ha nna ọgụ ya ma ịma na ofere ya nwanna dị na-anọ na mkpụrụ amụ ndị Igbo na-anị ya nwanna dị na-anọ na mkpụrụ amụ ị ga-adị very careful with ụmụ nwaanyị because ha na-anọ na mkpụrụ amụ kwa dị very careful ka ọ gara ebiri iwuru obi aṅụrị na ihe a na-eme ga togbu oge ewere chịkọrọ ha niile ma ha gwugwo ya n'ọnụ ịta ya zụ ofu nwoke jire chapchap jecha chapchap ya ịghọtago ụba ya tide ọmapụta ozugbo ka o jee ka ọ saa ngwa ọrụ ya mmiri ịghọtago ka ọ saa ngwa ọrụ ya mmiri
ọmanụ nke mmiri ọkụ ka ọ gbape ya na egbu otu na-awụọ n'ọnụ dị sọntị na adị mara ya ihe esoro ebe dị ọkụ pụta ihe dị ọkụ eme itie dị na akwụcha ajụjụ wee bụrụ ọ ga-agbalị nwunye ya na ya siri ebe ahụ memezi trafụ ọ ga-abụ ọnata okwu dị n'ọgịnị mere ya na-amụ obere uche gbakọ mata ọ bụrụ gị maka ego ihe tirikirisi ihe arụka very very important gbakọ ihe ahụ nwere ajụ keketa na gị nwa bụ nwoke ere owere ka isi dapụọ iwee pụọ onwe ka o si dị iwe sị ka ya ije wechere kpọba ya si dee n'ọka ije saa ngwa ọrụ gị ire butete dị ngwa ọrụ tụọ n'elu ebe a na-asị agbanye taapụ mmiri dị ebe anyị ma nọ mmiri ọkụ ka ị gbanyere were daziri elu waa were drazie ihe si n'ọkụ pụta were nye azụ wee mee ya ka ire anụ na asịkwana oyire eke ewere na-ajụzi gị ajụjụ iburu amụghị anya ntụ ala ruo na be gị kee ihe ị ga-agwa nwunye gị na onye ma ego ihe anyị na-agwa nwunye mbụla nwunye ọnwe chi na mbara taa na ọfụkọrọ ọfụkọ mata ụkọ agbọgbọ gịnịje mkpụrụ adịghị amụ accident amụ ofu ebe ka m na-atụ asị ofu ebe ka m na-atụ asị so otu ebe ihe a na mara gị mekọ m ga-agwa gị zo so ofu ebe ka m na-atụ asị ofu ebe ka ndị ahụ ama m maka unu ama m ebe ọ bụ ihe nwere ofu ebe ka m na-atụ asị ofu ebe ka m na-agha ahụ biko nne na anyị mụrụ wee nọ mgbe eji cheta ọmụwa onye nke a anya ka moto ofe ebe ka na-atụ atụ ofe ebe ka biko anyị na-enwe otu ya na-enwe n'igbo na iwe just tii data soro anyị n'obi aṅụrị nke anụma bụ ndị egwu anyị ịghọtago Sample Men tata ka anyị na-anabata ha na Obi NTI TV ha so n'otu onye n'otu ndị na-emezi ka NTI TV na-adị mma ya bụ mgbe ọbụla anyị sị gị Sample Men on ground ịbịa isorokwa anyị efu ihe ọbụla ha na-eme ị na-achị ya ndị ọzọ ọtọrọtọ atọghị ụtọ na-emegbodu na a na-eji ụtụtụ a na-adịkasị were ekuru mmiri maka ojije mmiri ojije ọrụ na ụtọ atụ ụmụaka butenu mmiri gbanye n'ihe anyị na-aṅụ n'ụtụtụ ahụ ọgụ ọ na-agụbala gị nwaanyị nnukwu nwaanyị ma ihe o ji bụrụ okenye were aka ekuru mmiri maka ọmụrụ ọrịa agụ ha o ruzie mgbe mmiri ya agụbazie ya mgba omere ebu ihe dịka mmiri nke ya dịka mmiri ya toles nke ị na-egbu anya bere ka onye ṅụrụ mokitel ndebe anyị ọjị ka anyị na-awa biko otu ọnụnụ siri fụ anyị chineke igwe oke abịa ma onye onye eke ma onye eke ama anyị onye anyị ndụ onye si ara ike dịrị anyị onye so ọganiru meme onye so ihe ọma meme ana m atụ chukwu na-eme anyị ihe ndị a niile dị mma chukwu nyere anyị ndụ chukwu nyere anyị ọganiru chukwu nyere anyị ihe ọma chukwu nyere anyị ọmụ nwoke nyere anyị ọmụ nwaanyị chukwu jiri ihe ọma wee chaa anyị mma chukwu sịrị anyị ga-anọta ata na ndị dị ndụ chukwu pụrụ ime ihe niile chukwu pụrụ ime ihe niile pụọ na ya chukwu pụrụ ime ihe niile tụọ na ya chukwu pụrụ ime ihe niile o nweghị isi pụrụ ime ihe niile belụsịa ya bụ n'ụbọchị nke tata Chineke pụrụ ime niile anyị na-atụ gị bịa na ọjị were ọjị azọba igbo ndụ na gị pụrụ ime ihe niile were ọjị azọba igbo ndụ na gị pụrụ ime ihe niile ebe ha kpara nkata niile naanị gị bụ eji akpọsanwu nkata onye iro ọ naanị gị bụ eji akpọta nkata onye iro iji akwasị ya n'ụtụ iji akwasị ya n'ehihie iji akwasị ya na anyasụ ọmana ya ji etigbu osisi egbokwu na egbo Chineke anyị were na mkpara nsogbu anyị tụkwasị gị nga ịmazuru iwe niile wee na-asị ka ebe n'ọjị a ụmụnne anyị akpọpụtara anyị ka anyị na-eme ndị mmadụ obi aṅụrị ihe Chukwu ji ewepụta n'isi unu obi aṅụrị ga-eji ezute unu aka ga-ehi nne ihe Chineke ga-eti n'isi unu ọ bụrụ na mgbe mbụ na-amabụrụ unu ma ọ na-amụ unu na mgbe unu a ga-amazi unu nke ụwa niile ụfọdụ ụzọ ebe a ga-enye unu ihe dịka unu chenjigwara afọ unu fọrọ akwa magịnịdị nwayọ ka a ga-ejikwaja amacha afọ ahụ na-ajụ ndị ọzọ na-ajụ
na sample boys meja tọrọ to sample men na unu ga na-emezi ihe dịka men ụmụ men si eme ihe anyị sị ka Chineke gozie ọjị a na ya nwere tani ekele na afabe nwere propos onye kwe anọ m n'ọfọ ka ewekesi ka ikwu m anọ m n'ọfọ amatara n'obi eziokwu ka m nọ eze Roma asị ji ihe n'aka otu a ka ọ dị anọ n'ọfọ a ụkwụ m amaka otu a ga-esi eme biko na afọrọ otu a ka ọ na-adị eleghị anya na-eme ka emechi ụgbọ na-agafe ị ga-afụrụ ị ga-amabata anọ n'ọfọ dịbara mgbe gboo ọ bụrụ na unu na-anya na afọ na-anọ n'ọfọ nke ya na ọbịakwara weta ihe eji atụju ọfọ ọkwụrụ fụrụ ihe na anyị gụrụ ntụ anyị siri gị ọ ga-eme n'isi ya eme ma n'isi nye nwa m ya mee ntụ a ga tigote agoeto ọ bụ ukpori na ọbụ ọfọ maka mma gwara onye bụ onye Igbo na-ebe arịrị ọkwa nnenu ehihe ọkwa omenala Igbo amaka kwuo ọkwụ n'ime onye ji eje mbakọ na-edebe asọ ọkwa na-adebe ibe eji chụ aja asọ dị ire ọkwa nnenu ọbụla na-aba egbe eti ama ede na-agbanyụ anya ikoroti ama na ife ukwu emekpakwa ozero ma ọkwa nnenu anyị amaka mma asị na onye na-abụ ife oji ama mma agbado obi ejiri ya wee kpọrọ ntụ maka ọ na-abụ onye na-abụ ife oji wee birikwuo agbado obi akpọ ya aja aja ọkwa nnenu ọgwa na-agba bibi a juru n'ọfịa ma na-aba aba n'ime ọfịa chọba ụtasị ọkwa nnenu ọgwa ịma na osisi juru n'ọfịa ma na-enwere oke osisi ezero ma igbe anyị amakakwu akwụnye ka m ji ekwu okwu gbogbo asị ọnụ n'ugwu ọnụ na ndịda sị gbadata ka emebe ya bụ Igbo emebenu maka ịrụ n'oge tụ anya bụ ewu n'oji tupu ejie anyị ekene na Yemen ekwute dibịa ekwute akpa afịa ọkwara ekere ọrụ eke ụna afụkwara nke a ọ bịabara buru mmanya ọ bụ so na o buru mmanya bịa ọrụ ebe tu na ore anyị ndị ichie enwere ọ bụla fada na-agba ọka bụ ụka na ndị ọrụ ta n'aka ụka olu o ji aka ụka nke eri dịka ọrụ ụmụ otu ụka ya ka akara olu ya na-atọ atara mara ike ụka ya efuru onwe nke fada ụka sisi ana m ala ike fada ụka na enyi ana m ala ike ebe nke ya gbọọla akọ na adịmamị ọ ya mee nwanne m anyị ji ọjị n'aka anya ma abata na-etinye ya dị n'ọfọ a ka anyị nọkwara n'enu ya anyị gọrụ na afọ na ndụ dị anya na ụbọrọ anọ ka anyị chi n'aka dịnụ ka ọjọọ anyị si wee dị n'aka anyị ihe ọma kpọrọ anyị ihu ndụ ihu ọganiru ụmụnna lenia be anyị ụnụ afụnarị ya bụ ọjọọ ịnọ ka ọgba anyị na ụbọ na anọ ọ ga-adịrị anyị mma ga-atabụ bede m ihe ọma mekwa ahụ ana m akwụkwọ na ọjị na ala isi na ọbụ oge gburu nwanne gị jee gburu ọjị ana m aṅụ ọgwụ ọrịa na-aṅụ ọgwụ ọrịa pụtara ya atụghị bịa gụrụ oge kwala ọbụ oge gburu nwanne gị gaa were ebe ọjị biko lekwana ya ọkwụrụfụ ya ndị Igbo be anya na kapụ efu na ndị iro gbara ndị Igbo gburugburu agachara ụzọ niile aga ebe ka ndị bụ kamera abịa ka nkọwa ya ifuru agachala ndị a akwa anyị na-abatakwa n'ụlọ akwa anyị a na-abata ụlọ ifuru ọjị a agacha na ndị aga nke a ka ọ fọ anyị na nke akwụkwọ dị face to face ya bụ nke anyị ji n'aka kịta na ya bụ ọjị anyị na-akwụ face to face ya bụ nke eji n'aka n'Igbo kịta face to face ya bụ nke eji n'aka kịta current face to face ya bụ ihe anyị na-afụ ebe a lee ya ebe a anyị nọ head to head ka anyị werekwa na onwe anyị akpacha ha taka
onye ọzọ wa ọjị iti kwere na poison àwọn náà di kéwòn àwọn jẹ àpapọ̀ yẹn máa gbádùn ọ̀lẹ́. jẹ nùrọ̀ àlà jẹ jẹmọ́gánná kì í kẹrọ ọkù jẹ nùrọ̀ àlà. ìrà kìíkà nyẹ mu kwa. biko ní kẹ́ ndí sọ̀rọ̀ sẹ̀. biko egwu anyị a egwu a ebutere anyị ga-akpọ ugbu a ka unu gere egwu ahụ ebutere n'obi anyị ka unu wee fụ ihe dị iche na mgbe ha bụ boys na kịta ha bụzi men agba ebe a bilie anyị wee jekwu ndị sample men the sample men anyị wee jekwu ndị the sample men anyị lebe ụlọ anya ka ha begosi anyị sample ihe ahụ ji wee bụrụ sample boys during their time. Ịghọtago emogonu mgbe a na-eti egwu a na-akpọ bebi wala nkolombo bebi wala nkolombo bebi wala nkolombo bebi wala nkolombo bebi Bom, flavor ị ga-adị otu ndị abalị mgbalị anyị ga-eme ka anyị biri njikere ka anyị dị anya nwebe egwu ebutere anyị gbadebe anyị ndewo ni o mgba ozieni ka anyị biliri ka ọkọ anyị wabụ ndị Supplements International Band nke si ihe ara were bịa egwu abụọ ọdịnala egwu abụọ ọdịnala egwu abụọ ọdịnala na-abụghị chọọ ndọkasị oge mmalite iti egwu meruola ole n'ụwa oge mmalite iti egwu ole eruola ọrụ a ọ nọ n'ụra pụtara Onye
Come
yarado amoni yarado ibali yar ai ba mo yu de ka pagi na gba mura la ni ba de ka de wo de so na gba gba ju magi mura mura awo we de so we je ya la we je ya la mo
Kita kana po ngoro grade ni yara bai ngoro grade ni yara bai bonya na che banye egwu akita Mercury yeje maria abu Mercury ngoro grade o wonde wo ka ngoro ya ngoro grade baje kilele egwu ake mo ko ni mo na po apo ya po Hey!
Yeah.
One of my killer, I want the supplements all the way from here. No, I can't appreciate what we have. I want the element. I love any type of kitchen. You want I got the paragraph of the problem. That goes. I got